Asị oke dịbe na-achụ aja gadị ga-enye ndị mmụọ n'aka maka na aja ọ na-achụ achụ mbụ ihe awa afọ 12 Igbo nwere oche eze na Ghana and n'ụbọchị nke taa anyị nwa ndị Igbo bi na Ghana etinye nwanne ya nwoke Chief Collins bụ otu onye anyị ji eme nganga ike ebere Chineke tronu ndị obodo Anatamale enyere nkwanye ugwu dị ebube nye ya having skin dịka ndị nwee dịka mgbe na ashikwa edere nabata Anatamale nabata n'ala ime obodo anyị nwakwa ndị Igbo bi na Ghana si n'obi eziokwu obiarịrị hiwere bụ isi ya n'ụbọchị nketa anyị na-etinyekwa ya ugwu anyị tinyechaa ya ugwu anyị agazie na Anatamale ga-achịzie eze ndị Igbo na Anatamale Northern Region unu anwụchila anwụchu mgbe bịa na ama oge ala onye nwe ala sị bata gị bata anyị akọla ka aza bata anyị abatakwa mana asị n'ihi nke n'ụbọchị nketa ma mee ma ndị eze abụọ nọ nga ma chief of staff ma chairman ndị ichie ma chairman Igbo community n'oge na ma Kimega Patrick secretary ma ndị heavy protocols anyị nwere mụ na amụchu wale na mmanụ ebe a the King-making department nọ here n'ụbọchị nke taa anyị na-akwaga ugbu a ga-echekwa n'ụbọchị taa ga-akwụkwụ gaa ego ogologo ndụ ị ga-agbasi ike ebe udo ebe ịhụnanya anyị na-akwa egosi mgbe gawa anyị na-abịa gawa anyị na-abịa mgbe na-adịghị anya anyị ga-abịa Anatamale bịa eze gị ukwu eze anyị na-asị na anyị na-agbanye gị aka ogologo ndụ aka udo aka ịhụnanya aka ihe akụ aka ihe enwe aka nnukwu ego aka nnukwu udo n'ebe gị akpe n'ụlọ aka nsọpụrụ nkwanye ugwu ebe ọ bụla ịpụta akwụ okwu ndị Igbo ga-ege ntị ndị Naijiria ga-ege ntị obodo ga-ege ntị aka ebute nnukwu akụ ikpo ime biznes ego na-eru ka mmiri ya ọwụ na ihe na-eme mgbe a na-aga aga n'isi n'ụbọchị nke ego ga-eme ka mmiri ihe eji akpa dịka ugowe ego oge ga-enwe ego ụmụaka ga-ejispọ gị na akpa anyị si n'ụbọchị nke taa biznes ga na-efu la kiriba azụ ọ ga-adịrị gị mma n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ Igbo kelezi unu ezigbo niile ego ọlọfọ nwanne m nwoke ezigbo gụrụ ọfọ n'isi gị passionately and ihe ọ gụrụ ga-ere aha Jizọs ọ ga-eme ezigbo is a lion he has never lost in any battle onye ji eji mmadụ and banakwana ha ga-eso gị olebeghị anyị na-azụ before ka a na-enyewe gị ihe olu a today from today ya mere ehibe ụra after today ite n'ụra ị ga-ewekine up the spirit of the lion ga-aba gị n'ime ebe ọ bụla ị pụrụ ebubo ga na-ete ya ma olu gị na-etebe ete before ka a na-agbanye gị ha olu ga-adị strong ma mmụọ ma mmadụ nke hụrụ gapara ego ikwu okwu ọ bụrụ otu ọ dị a na-agbanye gị ya n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ nwanne m asụ na ọfọ ka ị na-eji awa onye kwụrụ ife akwụdobe ya asị na ya akala ka ị na-eli ngwụlọ mụkpana okpoko buru n'ọkwa n'ntuchi ya ife na-ekwu bụ na aya akala aka na ọ na-eli ngwụlọ ife anyị na-ekwu gboo anyị ga na-ekwupụta ị na-anya n'ife ezi Igbo tesi ibe niile dị asụ na ọchọ ọkụ nwa ada dịka si wee ekwe ọfọ ka a na-achọ inye ya n'aka apịanye ya ọfọ a n'aka ife na bibi iji n'aka enye ya n'aka enye ya n'aka ọ bụrụ na abụ na-eme ya ebu ya ụjọ mbụ tata ka ụjọ a na-apụ ya
ọ bụrụ ndị mmadụ na-emezi ka obi ịpụ alive na-eme ka ọ bụrụ na ị na-ada mba we are installing power into you anyị na-etinyere ya ike na ebube na arụ anyị nyesi ife anyị na-enye tata mapụ amapụ a na-enye ya ife aka ọ dịle mma na eke dịle mma na oyi dịle mma na nkwọ dịle mma na afọ arụsikwa ike na Chief Collins asị nwanne ya dịgoro ozi dịkwa agbawa ụzọ adaghị mana n'ụbọchị nke taa has become a history. Agọla ọfọ otu Igbo ikpere n'ala n'ihu eze pụta ka ndị Igbo nọ na Tamaleke ji na-egbu dịka eze gọrọ n'ọfọ ọfọ ga-esi bere n'aha Jizọs. Ana m agbawa gị aka n'aka aka ihe ọma onye ọbụla ikwere n'aka ọwụrụ ụmụ ha tiri n'aka aka gbapie ọwụ na ụmụ ha tiri na mmanya imetụ bọtụlụ ahụ aka ọ ga-agbari iri maka na isi na obi eziokwu nna gị kwanyere gị ajị n'okwu ịga gị ozi ihe dị na Tamale a ga-erisi gị na-asị n'aha Jizọs. N'ụbọchị nke taa nwanne anyị nwoke anyị na-echi gị Chinyere Ugo onye ọbụla Chukwu tinyere Ugo ọ na-eji nganga na-aga Ugo wee eze nnụnụ Ugo n'ọhịa ma abụbe na-ede n'ahịa aha ị ga-awụ ebube nye ndị Igbo ha ga-awụ nnukwu nkwanye ugwu nye ndị Igbo akpọ aha gị na Ghana niile nnukwu ugwu apụta maka na Ugo nọ n'ahịa n'ime ọhịa abụbe na-ede n'ahịa ya wụ nnukwu ugwu ọhụrụ anyị na-atinye ego ugwu ngozi na-ekpu ego okpu amara okpu ogologo ndụ okpu ahụ mgbasi ike okpu atụghị egwu okpu nnukwu ịkpata akụ ihe akụ akụ na ihe egwu enwe ụmụ iji utu gị mụ ga-ebi ogologo ndụ nwunye ga-ebi ogologo ndụ nwụchi onwe ogige ekete okpu agaghị nka n'isi n'ụbọchị nketa ọ bụrụ na biznes ga na-aga aga n'ụbọchị nketa ọ gara aga aga ga na-eme ekiti milion maka akụ na-esi obi ike eji akụ obi ọma akpa na-esi obi ike ikwu ogo ikwu ka dị mkpa onye na-eji ego na-ekwu okwu okwu ụjọ ụjọ asụ ihe isi gaghị aga n'ọbụghị ihe ọ bụla biznes ukwuru ewu ka mgbe n'ụbọchị nketa anyị mepere na anyị sị ihe anyị na-enye gị iwu okwu ịhụnanya okwu amara okwu ngozi okwu atụrụ egwu okwu ogologo ndụ okwu ịhụnanya okwu ụmụ nwoke okwu ụmụ nwaanyị ihe akpa ihe enwenwe azọ ga-adịrị gị mma n'ụbọchị dịrị gị n'ehihie dịrị gị n'abalị azụ n'aha Nna na Nwa na Mmụọ Nsọ Chinyere Ugo Chinyere Ugo
In diverse ways, God will make Kayarega mana Chukwu gosiri o ji ochi. Na-ekelekwazi eze Igbo, eze gburugburu, eze dị ọha mma, bụ eze Ghana, Igbo niile na Ghana, eze ọha Furume, bụ onye nke kwuo okwu n'ụbọchị taa, nabata m n'ụdị eziokwu. Officially, you were a member of the palace, and I'm so grateful to you. Na-ekelekwe ndị eze ndị ọzọ ga-anọnye n'ụbọchị taa, chairman ndị eze bụ eze Sampe, ya na eze bi n'ugwu join na this occasion. Ekene m on a special way. In fact, aga m akpọ onye ọ na-aha n'otu n'otu, ma m na-ekele onye ọbụla, ndị ichie, ndị kingmakers, my own godfather Udo, so I'm making on needed. In fact, I'm short of words, but I'm grateful. So I'm a coconut ukwana. I am in the palace here. Now, I'm not Watama. I'm going to continue to make sure that palace are engaged. So I'm making you know that's how I die in Germany.